Let's write today's date. Tabo. Today is Abale. Iri Abo na asa. N'ọnwa anọ n'afọ puku abụọ iri abụọ na isii. Unu kọrọ m aka biko kwanụnụ. Please clap for me. All right. Tabo abalị iri abụọ na asaa. That is 27. 27. Cubana. Kedo. Dalo. You're welcome. Thanks for coming in and liking. Today is your first time. Tabo mgbe na abịa iwe bata na emetụrụ ya aka n'akara ịhụnanya. Chukwu gozie gị Cubana, gaa n'ihu. Abalị iri abụọ na asaa n'ọnwa anọ n'afọ puku abụọ iri abụọ na isii. N'ọnwa anọ n'afọ puku abụọ iri abụọ na isii. Today is the 27th of the 4th month. 27th day of the 4th month in the year 2026. 2026. Yakaidere eba. That is how we write today's date in Igbo. So, ọbụna taa bụ mbụ ị na-esonye ihe ọmụmụ anyị na-ede ụbọchị. We write the date in English. I will dekwuo ya n'Igbo.